na ke kata de ja o ibu mambe mu ase wo wonye butalo e wo pe ba ne mebeli e wo be we wo de ntata ke kata ga si dia de no o agora ke busi nwa gai aga furu na mara mbe ma ọ bụrụ ga na tare ya ba no na kwese mo eze mo ma ku su nwoke ka mu na ekwudu n'okwu ya n'uwe ọkwa afọ dị ịkpa na afọ ngabasị ya nụ nwoke biko hụ mekede n'ife nuo na agụrụ na agụ bọọsụ na tinubu udo nụ na achị na-achị ọkwa gị gwara ndị mmụọ ife ha mere n'ikwe ndị mmụọ gwara bụ ikpe gị mere n'anụwo ọ bụrụ ego nna ịchọkọrọ emenụ ka menụ wee tachi elu abụrụ aka agbanye na akpa n'uwo na-enwerenụ ndị chụrụ aja tata mekede eme n'ife ka menụ tachi elu ndị mmụọ edigo nke ha na-eri eze mmụọ mekere mmadụ ka mmadụ rie ndụ nke ha na-eri nuo ọkwa mmadụ dị ndụ o wee chọkwa ife ọ ga-enye ndị mmụọ nụ a ga-ewere ife dị na-atụrụ tinye nne mmụọ nụ eze mmụọ megere ike nuo bịa m ọkwa ka a na-amadịrị mbem bịa m onweghị ihe mere nne na-amara gị mbem onweghị ihe mere mee ịmara onye nọ n'ọchịchị ị na-amara m mpe eze mmụọ ife nna ka ị na-arụzi ọ ga-esi n'iru m pụọ na-agbakwala ọsụ taa agaghị m